na ibu anyị danda ke ka ya bụ danda ma ma bụ mmadụ anụ a na-akpọ danda ke ka onye bụ danda na-adịbe ọ dị mma daalụ abụdụ sọ danda ka onye afụ nọ ma na onwe mgbe ahụ olu mmadụ asụ na afụ nọkwa nchi ngwa mgbe olu ndị mmadụ asụ na afụ nọkwa ngwere ọ ha ihe na-eji nwayọọ nwayọọ naanị ị na-anya onye kwuru okwu ịfụ na onye abụrụ nwatakịrị nke otu ahụ mana ọ si na afụ nọkwa danda ọ gbadịla ife danda bụ ị ga-amazi otu aka ihe ịnwụ ka ekirikiri ihe a si ana nwayọọ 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 nwe nke olu ụfọdụ asị na afụ nọkwa osi ụkwa ụfọdụ ụmụaka na-eto kịta na ọnụcha afụ na abụba ji ha mana ha na-eri ji afụ na abụba ji ebe a kọ ji pụrụ epu n'ime ọfịa danda bụ ọ sị na afụ na ha nọ na-akpọ danda bụ arụrụ ọ bụrụ anụ anụ bụ ihe nji ụkwụ na-aga mana danda bụ arụrụ enwere danda nwee arụrụ taa okwuru isi nwee ido nwee arụrụ ana wee dere gaba danda kacha anụ arụ niile adọbele ọ na-adị ntọntọ ọ na-acha mmanụ mana ọ na-adị obele onye m eji wee sị na ọkala ọgwụ arụrụ si chọọ mkpụrụ obi danda dibịa kala ọhịa eji wee gwọ ọgwụ dibịa chọrọ ka agwọ ọgwụ ha agwọ mana ọ chọghị iji ọnụ ya gwụ na achọghị ịgwọ ihe ha ekwe egwọ ọsị na ha eji wee gwọọ ya ka ọ wee na-aba obi danda si je weta ya na-ewetaghị ihe na-ekwe nweghị isi ọ bịa mana danda na ihe afọnata obi ya anya danda nwetata gị na ọ na-adị ka mkpụrụ aja iwe ewe ntinye ute ọ na-acha wee ntị ka ezi esi megide wee nweta obi ya nke ma wee obi ya nke abụọ enyi awa danda ihe afọ n'ime ya bụ mmanụ na ụmụ kịrịkịrị ya nweghị isi na ọdụ afọnata dibịa asị nke je weta obi danda n'ọnya ka eji mee ihe aka ọ na ịma na dibịa ahụ achọghị ịgwọ ọkala ọgwụ ka ọ lụọ si weta obi danda oyi n'ụlọ Igbo na danda bụ arụrụ mana ọ na-akpa ike karịa ya ifu danda n'ebe ọ na-eme ị ga-eche nọ nnukwute arụrụ buru ibu onye ka eji asị ibu anyị danda ifu okekpọsị ihe oyi ebu ifu na-ebu na aka ya ọ na-ebuga ya n'isi n'ọbịa ọ na-akwụ ya aka kwarịa ha aka na-aga fadefe rie nne fa nke luo 400 danda wee na-ebu ofere ihe ibu anyị danda ife ha bụ nata na be ha baa n'ọghele ha ịgwa na danda otu ọrọbere ka onye buru ya onye mere abịa ebe na mgbasị onye ọbụla tinye aka ka ime na ibu anyị danda ngwa danda onye ọbụla tinye aka ọ wụsọ ofu danda na-emebe ihe onweghị eme n'ọpịa mana ha chọrọ ime ha gbakọọ onye mere ọgụ ụfọdụ fụ ndị nne ji satọ mana udo adịrị n'etiti ha abịafa na-ese okwu ịfụ na ndị nne ji ebu ya ka ha wee mepụta ihe a na-eholu ha ka elo ofu ha ma nnọkọta nta ọnụ tụwa elo ịma mekọta fụ ndị nne ji saa ụmụ nwoke isaa na isii nne ji ka ha nọkọrọ ọnụ n'ofu ebe na-ekwuta okwu ọnụ ọ nke anata nke apụ nke afọ na nke anata ha natazi nke anata nke azụ apụ onwe nta otu akwadokwa na ebe di na nwunye ndị ụfọdụ ọtụtụ ndị di na nwunye ada atụkọzi elu ọnụ ọzi onye ọ na-eme ihe sọ ya nwere maazị na ka ya emere nwa na ha ama akwụkwọ ka ya eme nwa anụ di asịa nne ka ọnụ otu igoro akwụkwọ ya emeka ihe akịta ọtụrụ elu n'ọdụ achọzara efu di na nwunye na-atụkọta elu ọnụ imekọ ihe ọnụ na-eweta mmeri oge ụfọdụ afọ ụmụnne na-emekọ ihe na atụwaghị egwu na mba na ndị a ji ofu obi ha emerekwa ya arụ ịmakwa na ha imekọ onye anyị ha ji na-anata mana afọ na n'ọkụ n'ezi ngwele n'ụlọ a na-ehoro unu ka elu ofu ihe eji ma danda bụ nke mbụ ọ na-adị obele ebe ọ na-eme karị ya ha na-emekọ ihe ọnụ danda ịgbalị gị ọfụma nwata kwuo ọnụ ọsị na ya ngwa ọgaranya n'iru ya wesị n'oge gboo ka ọ dị ile ka ọ ka dị ile n'oge nke anyị ọhịa eziokwu n'ezie ihe niile ndị gboo kwuru ka dịkwa ile n'oge nke anyị maka otu obodo si wee dị kịta ka ọ dị n'oge gboo n'oge gboo enwere okenye nwee nwata nwee chi ojiji nwee chi ofu nwee nni onunu nwee nni mmanụ nwee nni ada etinye mmanụ otu ihe dị kịta ka ọ dị mgbe ha mana ife gbanwegonu bụ nghọta na ahịa ụfọdụ gasị na-adapụtazi n'oge nke anyị ihe niile ndị gboo kwuru n'okwu karịchakwa ile n'oge nke anyị ihe bụ na nwata kwuo ọnụ ọsọ ọgaranya gwa ha n'iru n'ezie okenye na-ata okwu eze ma ọ na-ekwu okwu ịta okwu eze abụrụ iwulu okwu itinye na ọ na-ata nakọrọ ịchọrọ ikwu okwu ịrụ okwu ị na-ekwu arọ nene okwu ahụ nene ya n'ọgụ isi gbanwe okwu a nkwu ya ma ọ ga-adịkwa mma n'iru ọra onye n'okwu ọ ga-asịkwa na onye kwuru ihe ama ife onye kwuo okwu onye n'okwu a ọ ga-asịkwa na onye
okwu ekwuru ihe elugo afọ 16 onye kwukwu n'ihe m kwuru ọ ga-asịkwa na onye a na-asụ ka onye Igbo ịbịa ịta okwu eze nwa okwu ya ije ka ị kpọọ ya afọ ịfụ na itinye okwu a n'ihe imekwa mebie ife niile onwe onye ga gị na-adịghị ọdụ nwe okwu ya ịtọpụ okunye baba mba sị ga-adụzi na m si ebe a pụọ ọsịsọ ọ ga na-eyi emefe ọ ga na-acha ụgbọ anyị si be m pụọ ọsịsọ maka ife na okwu igwe anyị adabaghị n'okwu ndị na-eji ekwu okwu ofu mkpụrụ okwu gara ite ịkwụrụ ọtọ na-ekwu okwu n'ọra wee tinye okwu ofu mkpụrụ okwu n'ọra ndị mmadụ ebinyere gị ụmụnna ebinye na saa maka ife ofu mkpụrụ okwu ịtọrapụ ọnya bụ na na-ata okwu eze ndị Igbo tụrụ inu sị onye malụ na ofu okwu abụrụ ihe olu ebe mmadụ nwụrụ nakwuo n'ọmụ mgburu ọnya sọsọ ofu okwu bụ ihe a mana ikwuo ya ihe esi ya pụta n'afọ 10 na-abịa ibe anyị kwenu na ozi ọdọba ọmụma gburie onye ike ka ị na-azị aka ịfụ onye ma na ofu okwu abụrụ ihe onye luo ebe mmadụ nwụrụ akwuo n'ọmụ gburu onye nwụrụ ka onye maka mmadụ ụmụ o jeghere ekwe ka ị na ka ị ma ma ndị ida na-ekwe bịa gwa ihe onye a ma eji igbo na ama m ekwe mba ma ịma ọma gwazi ihe ofu mkpụrụ okwu ezugo imebiri mmadụ ihe ofu mkpụrụ okwu ezugokwa idozi okwu ibe anyị gba alụnụ m memezi ọzọ ọmụ mme ya kama na ememe na-amụ ya ama onye egbuzikwa m na-egbuo m nwe ihe ọzọ m ga-agwa unu naanị m wee nụ mme ihe sọ unu ya eme ha efi ọmaka n'anya wee mie mmemezi mbọ oge ọzọ naanị m wee nụ mme ihe sọ unu onye na-ebi anya onye isi ọchasị ngwa ka nkịta ga ka a na-agwa onye ori nawa emezikwana mbọsị ọzọ ofu mkpụrụ okwu mana ịkwụrụ ọtọ ese unu ma ihe na-eme unu na-ezu ume ya ọ bụ na-efewe n'abalị ife emechi metata n'ọnụ m ịma ihu na-eme ya ịgwa ụmụnna ya okwu a ịgwa ndị obodo na okwu ọkwụrụ na ọgbọ kwuo ya ihe apụta na ya wee hapụ ụwa mana ụmụaka bịa ebe okwu nke ya sisi ụmụaka eche na ịsa ọnụ ekwu okwu kemgbe nne ya na nne ya ji biri n'ụlọ afọ ọ nụbeghị ka nne ya sere nne ya ala gbagbo obi ọ ga-anọkwa nne na nna ya na-akọ ọnụ na-aba mba mana ndị nne na nna na-azụtala ụdị okwu a na fa na-aba mba na-ekwu mana onwe onye n'ime ha gasị ya asị nwunye ya ma ọ dị ala gbagbukwa gị ebe ahụ mana ịfụzia nwa ka ya na nne ya na-ekwu ọsị nne ya ala gbagbuo gị ebe ahụ anyị kere ọrụ mụta ịfụ nka mfọ gị onye mụza m gị na-eme nọ na-abụ ngarị ya na ka arụ ọmụ ebe sọ ya ịmụzi amụ ma gbapụrụ n'ụlọ nne ya ehunata anya mmiri atụ pam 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 ị na-eche onye ga-agwa gị agbaghị nkịtị n'ụlọ ị na-emegheri nne ya ehunata anyị akpata oyi ezuo ya arụ nwentị isi ofe isi akụ aka n'ife ya aka ekpe agbaghị nkịtị n'ụlọ ichenema ha bụ ebe a ọ bụ mba n'ụgbọala ya na Ọnịsha ọ mahụ na okwu atapalụ nwata kwụwa ọnụ si na ya gwa ọbara ya n'iru ya si na ị na-enye m nri ọgwụ na-agụkwụrụ m ụgwọ ụlọ n'Ọnịsha ọgụ na-azụrụ m ụmụ m ka ịmụza m gị na-eme ma gbapụrụ n'ịmụrụ m mụgbukwa onwe gị na nwa ebe ahụ nwata kwụwa ọnụ si na ya gwa ọbara ya n'iru ya ọ na-alụsị nwunye na ihe mụ na nna m jee n'ụlọ che nọ mgbe ha na-agba ya nkịtị agwakọta anya ha tata oruzie okwechazie ya nwunye sị na ihe gwa nna ya ajọkakwago ka m kpọkwa nwanne m nwoke kosoro m n'ihe ikwu nwunye kpọọ nwanne nke tọ ya dịkwa ntesa bịara ka ịnụ ihe ndị m na nna ya na-eje nwanne ya bịa kpachara ha osi ọga nwoke nna n'ihi ikwu ajọgbuo onwe na nwata kwuwakwa ọnụ si ọgaranya agwa ya n'iru nna ya ka ịgwalụkwa nnachighị azụ ụmụ ilu isekpụrụ anyị si nna m biko ekwujọrọ m biko ịmalite uche agbaghalụ mmadụ ịgbaghalụ m ekwuwa m ọnụ biko nna m ke gbaghalụ m bie m aka n'isi nachighị azụ n'uke ịmara ihe ije mee ya imeghe ihe agbago gbada na ndụ a ya apụta n'okwu a
nwoke a na-enye anya elu eziokwu sị na ha gwachago ikwuwakwa ọnụ ọtakwa na nwata kwuo ọnụ sị na ọtakwa na nna ya ụmụ ga-amụ tara ya afọ zụọ gị ibiri n'ụlọ ya ọbara ka na nwa aka nna ya ka na nna na nwa dị isi ọgbọ nachi ya azụ n'ụlọ ebe ụdị inu a na-esi apụta ọ bụrụ ihe ị na-ekweta uche kwuo ya ịkparị onye nkụzi ịkparị onye ọzọ onye ọbụla na-ekụzi anyị na-aga ụmụ ife ahụ ikwucha ya ịnagodo na be mmadụ ga ịma nnafe na be mmụọ danda sị na ọfọ nna ya nyeba ya alọ ya ewere aka na mbụ fulie ka ihe o mere anụ ihe okwu na danda sị na ọfọ nna ya nyebe ya alọ ya ewere aka na mbụ buru ya enwe n'okwu ka iji bido ndanda anyị fụrụ amaka ihe ọ bụ na nkoro n'akwụkwọ nsọ ilu n'akwụkwọ nsọ na akwụkwọ Hosea isi nke isii amaokwu nke isii ọ sị jekwuo danda ka ifu ka o si eme ihe ka isi n'aka ya wee mụta ihe akwụkwọ nsọ na-ekwu akwụkwọ amamisi a si jekwuo danda ka ị na-enye anya ọfụma ka ifu ka o si eme ihe ka isi n'aka ya mụta ife danda wee sị kịta n'inu na ọfọ nna m nyere m alọ maka na bụburu ya ọkwa m ji aka na obodo akpọ m ụmụnna m ha enye m aka akpọ m ndị ọgọ m kpọọ ndị enyi m kpọọ ndị nwere ana m kpọọ ndị agbata ha nye m aka wee buo ọfọ a na m agara arapụ n'ata ọfọ nna m ka ọ dafuo danda maka ndị Igbo si nọ na-abụ na mmadụ agaghị eji n'ubi nna ya lụrụ ahịfịa wee gbahapịa onwe onye ga-abụ nsogbu karịa na be nna ya ọgala unu na Jos arụ ịsatọ afụbeghị anya ya anụzi nkụtụ ya oluo ọgbanwee ihe eji enweta biya na akara ya enwetazi ya ncha ọ dịkwa ndụ mana ke mahụ nnofu olubeghị ụnụ ọ hapụzialụ ma nne na-aya ọya oge niile ma ụmụnne ya azụ ha azụ n'akwụkwọ ma nne ya na-alụtaghị ụlọ wee nwụ ma na ihe enweghị ebe ụmụnne ya ga-ebi ma ihe niile sitọ na be nne ya na-abịa ujekpara ọgala unu jewala ya anụzi nkụtụ ya ihe ọfịa afọ ụnụ ya kwụọ ji nke a gbasara ụnụ ebe ahụ ya afụzi afọ iri n'ofu olubeghị ụlọ ọ dị ndụ nọrọ ofu ebe danda wee sị na m agaghị agbapụ otu a na ọfọ nna bụ ọrụ nna gị zuru wee nwụ ịbụrụ jekpara ụmụ gasị ọrụ nna gị hanyere n'aka ọ bụrụ na ụmụnne gị ịtọrọ dị ise ihe nna gị bụ n'uche wee nwụ bụ na ụmụaka ise a ịtọrọ na ha ga-eje akwụkwọ na ha ga-alụta ọhụrụ na ebe ha ga-ebi na mbọ gị na m gbara mgbe ndị ndụ bụ n'isi ngịnwa njekpara na ndị aka dị obere mgbe ọnwụ wee bịaza wee megide m wee nwụọ n'ike otu ọbụla ọsọ ngwa ka nzụpụtara wee nwụ nke ịzụzi ụmụnne gị ọbụnagodo nna anyị nwanne anyị nwoke bụ mmụọ bụrụ mmadụ bụ Jesu Kristi si Pita na mgbe ị ga-akata mgbe a na akasị gị obi sie gị ike ka ị kasịzie ụmụnne gị obi ọrụ niile nna gị zuru gị ọnwụ nke ọma nkwu ya ekwu wee nwụ ọ na-ebu n'obi ihe agbahapụ ya kama ị ga-agbahapụ ya chọ ndị enye gị aka kama makwa ije gbaa odibo afọ 11 na aka aka wee sie gị ike kama ịmalite ị ga-eme wee iwe lụnwe ọrụ dịrị gị n'ụlọ kama ibu onye bụrụ kama ije nche abalị ka i wee nwee ike wee hapụdị eda arapụ na ọfọ nna gị ndị Igbo sị na ọfọ diọkpara adịghị ile nke nwa akpalụ ọfọ diọkpara adịghị ile nke ọfọ nwa esi ọgbunike bịa kpalụ na-ekwu ihe na-eme na be nna gị n'obosi nwa nne nwaanyị anwụ n'ọgbunike abịa be nna gị n'obosi na-eti iwu ihe ya emenụ maka isi na diọkpara nọ n'obosi ahụ enweghị isi n'ọdụ ụfọdụ ọkpara adịghị ile nke nwa akpalụ ya bụ na mmadụ agaghị eji n'ife siri ike wee rapụ ịfafụ ndeli ya obenagodo n'ọrụ ịzụ nwa na nnukwu ụlọ akwụkwọ ịdọnịba kama eyiri akwa dọkara adọka
kama kwa nwegere nwunye gị agbakọ aka onye a na-akwụzi ụgwọ na onye nke ọzọ na-enweta ego ụgwọ akwụkwọ tata ọ nata nwunye gị enyi ya ọ nachi ebe azụ ọ nata ọzọ nke ọ bụ di eweta kama nne ka anyị na-eme ihe otu ahụ na danda sịlụ kama ọfọ nna ya ga-ada n'ahịa anya wụla kana burie ka ihe ka ọ dị enwere ebe ihe emerụ ya sị na mabanigo n'ike agwụgo m si hapụghazie ya ka ọ dị ụwa ọzọ megburu n'onwe m na m anwago ị gaghị asị na m anwago welukwa na-enwuo mbọsị ga-asị na m anwago mgbosi ya achịkọ aka ọdụ na-enye anya elu onye ọbụla pụta sị na nwoke agba na igo na ntị ji nye ya onye sị na ọgbaniho nke fọnụ dị na ndị onye afọ ụzọ aka ya asị na ịgbanigo nakwa mgbe ide ndụ sị m agbanigo na ike agwụgo m na otego nji anya akpa onye nwụrụ anwụ bido taa gabazi onye nwa anya nyara abịa ya ha ekwe kamakwa ịkpọ ụmụnna gị enyere gị aka ọ dịkwa ka ọ pụọ ọ dịkwa nago ọ sị onwe ihe dịka ike agbụ ijeke mmadụ na ọ bụ na onwe ka esi atọ ya ihe ọ dị n'ajụ nke mbụ ya enwere agbụ enweghọkwa agbụ ka nsụta tinyere ya enwere agbụ abụmọnụ nna ya sị gị okwufe ihe ị na-eme m nwa gị ga-eme ihe ugboro 8 anya mmiri a mbele gị ị ga-ebeli ya n'isi ụmụ gị isi upe ebuchi m ịta bụkwa agbụo enwere agbụ abụmọnụ enwekwara agbụ ihe onye meta ife onye metara na-esu ihe nke ndị mmadụ anya ama na igburugo mmadụ ọ bụrụ mmadụ igburu mgbe ị na-achụ ego nwunye gị amahọ nna gị amahọ nne gị sọsọ gị na chi gị ma na igburugo mmadụ ọbara nwere ihe na-eke mmadụ agbụ ka ọbara ike onwe gị agbụ debe si na nwere fọme enwere agbụ ihe onye metara nwee agbụ nna agbụ ndị mgbe ochie abụmọnụ so ndị gboo si n'aka fere aka wee ọ bụrụ na ị na-aza ha n'afọ ahụ ọ bụ ha na ọbara ha na-ehu n'ime gị abịa nnụbata gị na agbụrụ ahụ ma mụnye gị n'ime ụlọ afọ iketa okenye ka agbụ ndị nna ha mana otu esi agbụghị na ọ dịgasị ụfọdụ kwetakwa na enwere agbụ nke a na-eke mmadụ onye agbata obi eje kee gị ụlasa gị jee na-alụsọ ya ụdị nka ka obu n'obi o nwere ike ọ bụla ihe a na-achọ n'Enugwu na amị ka ọ dị ọ nche na ọmadụ nke ya ụlọ agbụ nna jie ọ bụla agbụ ihe onye meta mana na-eke nke ọjọọ a na-eme mgbe gboo a na aga n'ebe ahụ kịta enwezi agbụ ekele eke a ga-ekenwu mmadụ agbụ were afa gị jee n'alụsị were afa gị jee be dibịa were afa gị jee n'ebe onye achọghị ka ị gaa n'iru onye achọghị ka ị mụta nwa onye achọghị ka e nwee ihe ọma na ezi n'ụlọ gị onye achọghị ka ị kịa o jee gbaa mbọ ka kechie ihe ka eke ga-agbụ were jebe dibịa ndị ha kwetara na ha ga-eme nwunye ka ekechie onye afọ mana ndị eji nwa dibịa enene nsị nkwụsị ọgwụ na-achọ ka ọ lee wee jee fụ dibịa wee jee kọọ ya nsị ka ma ma nsị ya iji ma ọ na-ele ada eji nwa dibịa enene nsị ndị Igbo sikwara na adịghị na ofeke ada ejebe dibịa akpara ihe ọgwụ chọcha ebe ya akpa ahịa ọgwụ bụrụ be dibịa na ka ị na-eme ebe a na-akpara ahịa ọgwụ na be emenwu dibịa ka ofeke bịa ahịa ọgwụ dibịa akpara nge nwa wee tinye n'ahịa ọgwụ nke ihe ndị ebe nshịkọ na-echi eze bụ n'agịga mmiri nshịkọ chi eze na-eti mmiri eze azụ eburu ya onye a na-ekechi ihe abụọ onye na-amahụ onwe onye na-amahụ chi ọ na-efe onye na-nwụghị ebe ọkwụ akwụ ya afọ ma mmadụ na-akpagharị onye ejekwa onye eje akwụkwọ onwe nke ọ dị na ya onwe ha arụsị ọ dị eje ụka onye nwe onwe ya onye na-agagharị gịnị ya kwụ ọsị ịmara ihe na gị mere kedu ihe o chekwuru oge onye nka
iwere afọ onye anyị jebe dibịa ihe enweta nwunye mana ihe enweta nwa onye machi ọ na-efe onye na-akwụba aka ọtọ onweghị ji mmadụ onweghị onye mebiri ifi ya iwere afọ ya jebe dibịa ọ gaghị ele anyị gaa ikechia dibịa gwacha na agwa onye a na-akpalịla onwe ya ọnụ nwaanyị ije ka ikechie nwunye ya kọdatụ n'ime ọmụ ejima ikechie ebe na ị na-eme ife ọjọọ ejebe dibịa kpọọ gị afọ ya enweta nwuo mana ife ọjọọ na-eso ihe ọjọọ ọ bụ na ndị a na-asị na ha na-eje na-enyo elu nyo anya kpọọ Nwachukwu Jesu Kristo apụta onye ọbụla n'ọsọ ọ bụrụ na ndị mmadụ na-ekechi otu esi ekechi onwe ọzọ onye nye anyị na-azụ nwafe na Roman market ọ bụrụ na na-ekechi mmadụ na-ele nwa onye enwezi ụgbọ anyị na Anambra steeti ọ ndị a na-ekechi ka na-ekechi onye ka o ji adị mma ịbụrụ nnekwu iyi akwa ịbụrụ diọkpa ịkwa akwa oge ụfọdụ anụmafụ ndị a na-anwụ nke akwụm ya ọgba ntị mkpa na-ata anụ na-aṅụ biya na-aṅụ na-akpagharị mbọsị ụka onye eje ụka onweghị chi ọ na-onweghị nke ọkwenye anụ ya ma chee na ihe ị na-ebi ike aka ka eji eme ya gịnị akwụkwọ si mara ihe emegome ọ mara ịkwa ha aka ọtọ onye chọọ gị okwe ya enwetaghị nke ịbụa ọ na ikwesị ike na onye na-efe na onwe ebe ikwesị ike achọghị okwe nke nweta gị anyanwụ na ike agbụ adịele n'isi onye ọbụla nke a bụ azịza ya mana agbụ dị mana agbụ adịrọ ihe nji weza otu onwe onye ga-abụ isi ana mmechacha gị ihe ọmụwa ga-amụ nke akụkọ onwe dị ihe menwe mgbe ị na-ekwu ya ka ọ na-agarị n'iru anyị jụọ nke ịbụ abụ nọọsụ na nna ya na-egbu tupu ị gaa na o nwere ka o si wee tinye nke mbụ ọ sị mana onye ekekwanụ keta gịnị ka ọ na-ya eme ọnya ka m kwuru ihe anụ mana ọ bụrụ na na-eke keta gị ma ọ bụ ọ wee sị na onwe ike ọ bụ na eketa ya ọche na o nwere ọ bụrụ mgbe ka a na-aba ọgaranya onye ọbụla ma banaba ọgaranya ndị so na onwe si ya na ga-enweli ogbenye n'etiti unu ọ bụrụ ọzọ ịlụ na elu isi na-eke ga agbụ unu na ọbụla maka onye ọbụla ịgbazi ụgbọala isi na-eke ga agbụ ụgbọala abụra maka onye ọbụla o nwere ụmụ ihe ọ na-eme Chineke jiri n'ụgwọ o jiri ụgwọ ndụ jezie ya ụgwọ nri ụbọchị njide ya ụgwọ arụike na ịnwere onwe nwoke kele ha o jiri ụgwọ ọgaranya o jiri ụgwọ ejima ojighị ụgwọ na elu ndị ọzọ ụgwọ nwa njikwa ụgwọ nwa ihe ndị a ihe o ji enyere anyị aka agbaka m mbọ na-akpata ego nri ọgaranya na-esi na chi ha bụ na nke ọ dabụ na onye nakọtasị na-eke m agbụ o nwere ọgaranya bụ onye ka Chukwu ji achọ anyị mma nke mana ọ bụza na-ekezi agbụ afọ nke mbụ ị mara ebe agbụ ahụ si mara ma ọ bụ ihe metara onwe gị ije yọọ Chukwu mgbaghara ka ọ gbaalụ gị ka ọ tọpụ gị na ụmụnne gị ọ bụ na igbunugo mmadụ n'imebigo ihe mmadụ amaghọ n'ọgụ ị na-akpagharị onweghị onye mmanụ mana ị maara na ife a na-eso gị na kemgbe eji ọkpacha mkpi ebunu mmụọ n'isi apụ ọja na arụ ọzọ nke ọ na-enweghị mma ijikwuo ndị karị mmalụ a na-enwe otu ndị ọgọ mmụọ si nwe dibịa ha jee na nke ha ha na ha na-akọ ha na-akọba ị nwekwa onye isi ụka nke gị n'oge nke anyị n'anyanwụ n'okpuru anyanwụ a n'afọ puku abụọ anụ a na 17 ị gaghị achọ onye ga-atọ na-agba achọtara ya aka ịmara ebe ibe gị na-eje atọ ha nke ije ebe afọ ijekwuo ọkanga jekwuo onye isi nzukọ ịnọ n'ime na-agbụ ji na ihe mmelụ ọ na-abụ akpọ alụ afa wee kpọọ ya ọpụọ akpọ alụ afa kpọọ ya alụ ahụ pụọ ụfọdụ ga-eje ebe ọ na-agwa onye ya enyere ya aka ma onye ga-ekpere ya ekpere olu onye ọ na-asị asị ya asị ọnụ sị egburugokwa m mmadụ ya egbu m nwa bọyị gbara m izizi wee nwego izi nwe onye kwue amamihe na-eme na amaghị m nnọọ ọ matakwa ihe na-eme ikwu eziokwu ọma arapụ gị okwu a na-asa anya na-ebigbo
na-aja nke ịbụọ ọ sị na nna ya na-egbu ọkụkọ na-efesa na-alụsị wee mesị wee nwụọ ndị ọkpara ebidokwa ime ya wee banye ụka wee sị onwe ihe onwe ike nwere ihe onwe ike mene ife a na-efesa bụ nkasi ka ọ bụ ife alụsị ihe ahụ nna ya na-eme bụ otu osighi ghọtadebe ife ọ na-efe mgbe ahụ ọkpesi edebesi ya na anya ọ ga-alụ mmụọ egbu ọkụ were ugwugwe ya fesasịa n'enyi ya tụsị ya ọbara ọkụ nyapa dote narị ya na-eji oji ụmụaka were ọkụ aga n'ogologo ụzọ na-efesisi ugwenye ya n'ụzọ na-efesasị ọnyapa dosi ya narị mesachị ya n'ime ụlọ nna ha wee megide wee nwụọ ihe ọ pụtara na ọnwụ na ọgọ mmụọ nwa ya wee bidokwa wee megide welu mgbe ọ fụrụ ụzọ wee fụ na mmadụ adafụsịa isi n'anya gbuo ya na onye osi hala ọnụ dadobu ntị ti onye wee sị ya baa ụka wee buru alụsị ya wee wụfee n'azụ na akịka taa ya ma ugwu anyị ihe nche niile o wee na-asị onwe ihe nwere ihe ọ ya nye rụa bụ n'ọnụ onye ụzụ arụzụ n'ọnụ onye ụzụ kwa achọrọ m ife alụsị ọmụ achọghị m ife okwu adịrị ya achọgo m ihe baa ụka mgbe ọ na-abụkwa onye ahụ bụ onye maara ife o duru ụmụ ya banye n'ụka welu akara aka ya banye n'ụka bamie alụsị agala onwe mana ọ bụrụ na ị nọdụ n'arụsị ahụ wee nwụọ arụsị ahụ ga na-echenwu ụmụaka ya ụgwọ ọ bụrụ na n'ikwere ụkwa n'igwe na-egbuola arụsị ahụ ọkụkọ n'ọnwa isii na-alụ mmụọ ọbụla ka ọ na-echekwaba m na-emelụ m nka ozizie enwụzia arụsị ahụ ga-ebidokwa na-efe ụgwọ n'aka ụmụ gị ọchịcha ọhụrụ na ụmụaka aka ahụ adịghị eje ụka ebe arụsị si aba enwenwe ike abanye n'ime mmadụ mana ọ bụrụ na onye ha nwụọ ụmụ ya na-eje ụka arụsị ama nsi ha ụgwọ maka na ọ bụrụ na ezigbo ụka mbụrụ nke ezigbo na-ekwu na aja ụka a na-enwe ndị ahịa abanye ọ bụrụ na aka jikwa ụmụ ya bụ mmadụ ife chukwu n'ime mmụọ na eziokwu ekwera na ije ụka mana nke ezigbo ya na-ekwu okwu nkịta na-ejekwudo ụka ọ bụ debata n'ụka efu nkịta ka ọmakpu anyị na mgbada ọ bụrụ ihe na-ebata n'ụka ndị ụka ọ bụrụ ndị anyị na-ekwu ewu ndị na-ebu ezigbo n'ime mmụọ na eziokwu ọ da anyị na-ekwu okwu ndị mbagaba na ọ bụrụ na nwanne ya ha baa ụka o nwere ofe ya efi ha ụgwọ chacha ejiri ihe aba na alụsị eji ha ihe apụta ya Halo onye ka nkene ya halo nnọọ mgbede ọma daalụ ezigbo mmadụ kedu afọ anyị afọ m bụ Nwaada Chichi Nwaada Chichi ebe ka isi akpọ Ọnịcha gaba n'iru nne biko okenye Iziọma achọrọ m ịma ihe dị iche na eze mmụọ na nwa dibịa onye ọka nchọcha ekọwalụ eze mmụọ na nwa dibịa ọ dị mma ya akọwara ya kama na mmụọ nkụzi wee bụrụ eze mmụọ na dibịa ya dịghị mkpa mgbe anyị akọwara gị ya ihe dị iche na eze mmụọ na dibịa oge ụfọdụ dibịa ga-abụkwa eze mmụọ mana ọ bụrụ eze mmụọ ọ bụla bụ dibịa dibịa nwere ike ịbụ eze mmụọ dibịa dị n'ụdị n'ụdị enwere dibịa afa nwee dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ nwee dibịa mmụọ nwee dibịa na-achụ mmiri wee dere gaba ndị dibịa dị iche iche ọ ga-egbu ahụ okodo kekekecha na n'ụlọ ọgwụ dị iche iche nwere onye ga-afụ na enwere dibịa na-afọ maka obi ndị anya nwee ndị na-afọ nke ụmụaka ọ dịkọta n'oge gboo dibịa bịa kedụ nke na-agwọ si na na-agwọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ anya na-eji enye ọgwụ afọ ime onye na-achọ nwa nwee dibịa na-achụ mmụọ ọjọọ nwee ndị na-eji mmiri gaba ndị a bụ dibịa. Oge ụfọdụkwa dibịa ahụ
enwekwa alụsị ọ na-efe ọ bụ isi onwe otu alụsị si ama alụsị nke mmanya na nna ya bụ onye isi alụsị wee nwụọ mgbe ahụ nna ya bụ onye isi alụsị nwa ya nwoke bụ dibịa nna ya na-efe alụsị wee nwụọ o wee dị mkpa na ọnwụ ya ahụ jọkpara ga-ekpuchi alụsị afọ ifugo na onye abụrụ dibịa bụrụkwa eze mmụọ mana enwe nke nwe eze mmụọ na-abụrụ dibịa iluo na abatete efe nwere ọmaliko alụsị ha n'oge gboo iluo na nkwele enwere iyi ojii nwee kịta ukpo nwee ọkpa ime odu ụmụnachi nwee degaba ha ncha na-enwecha eze mmụọ eze mmụọ eze mmụọ eze mmụọ iluo na obi mmụọ ahụ a na-enwe efi ọkpa ime odu oge ahụ anyị na-etolite anyị machara efi ọkpa ime odu ọ na-ebu nnukwute ibe ọbịa ụmụfọdụ ọbịa ọmakpuchie ụzọ ụgbọala bịa ekwe na-ewuli ya ọdụ ọgbaghị nkịtị ori ahụ ezie ihe egbu egbu ọba n'ubi gị taa ihe ịnaza nna anyị ka emesịa biko na-eluli ya aka na jee n'ebe ọzọ biko ka ụmụ nwee ife ha ya eli ịtakpọzi ahịa emezi gịnị onye na-ekwe na-eso ya n'azụ ije emepụ ya ọbara emepụ ya ọbara alụsị nwere efi ewu ụgwọ eze mmụọ ahụ ya nwee efi niile nwere ewu niile nwere ọkụ nwepụta ọkụ a na-enugharị n'obi n'okwu alụsị ahụ nke ọ chọrọ ugbo rie ha nwa ụmụ niile ezukọ ori ọkụ ezu ori ọkụ alụsị onye isi mmụọ afọ mgbe ihe niile ndị a nwerekwa anị alụsị ahụ ebe ọzọ na-akọ ihe na ya ada azụ ya azụ onye a bụ eze mmụọ ahụ ịbịazịa n'okwu alụsị ahụ ndị anaghị atụ mmadụ na alụsị ilu onye eze mmụọ ahụ ya afọ gwaghị ihe eji eme gwa otu esi eme gwaghị ihe eme gwa otu esi eze mmụọ bụ nke ọ na-eme ihe eze mmụọ chọrọ dibịa ọbụna nwe ngwa ya merụzie efe ọ bụ na eze mmụọ ha bụrụ dibịa ọgwa ise gị n'ihe eze ka iji wee ese na nke a dị otu a dị otu a gị je ka ịjụta onye dị otu a kpọrọ ya fa dibịa ọmụgị na nke apụgo n'ike nke na dibịa ga-abụ nwa eze mmụọ mana ọ bụrụ eze mmụọ ga-abụ dibịa na dibịa n'ọnụ oyibo bụ dọkịta mba ọ bụghị ya dibịa oyibo dibịa nke Igbo ihe a na-akpọ ya bụ medicine man herbalist ọ bụrụ dọkịta ụmụgo na-atụgharịba ihe yi na ọ bụrụ ha ncha na-agacha pịam gafe n'oyibo jezi nkwe ha chọ iwepụta ya n'onye Igbo ọ bụrụ herbalist ma medicine man ma ọ bụ onye na-agbazi afa adịdị iche enwezie divina ndị na-ahụchazi ụdị iche ndị bịa n'afọ mmụọ ha nchegasị mana ọ bụghị ha bụ dọkịta ịkpọ ya na n'Igbo onye gị ife ọzọ ozugbo ụmụnna ka na-aga n'iru 08096200028. Hello. Nnọọ. Chioma. Alụ ezigbo mmadụ kedu afọ anyị? Ikpe mara eziokwu bụ ife na-ekwunu. Ikpe mara eziokwu gaba n'iru ọ nna anọ ka ya na ya. Okenye ekenekwa m. Nwa m onye bekee bụ? Abụ m onye Eziagụ n'Enugu steeti. Ọ dị mma ngagaba. Oke biko onwe ihe nsị ka njụọ. Ndị Igbo na-asị n'ihe mere na ele ka dibịa na-agwụ na dibịa ada agwa na-ere ozu. Ọ bụla danda si ya na-ejiri ụtụtụ wee gbaba ọsọ ihe a ga-eri ya na-abịa wụ n'oge ọkọchị ya akpa ihe a ga-eri gbatụ ya ala udu mmiri luo ya agbatụ ya ala bịa n'ọzọ ya agaziele gị ntozie ya ọfụma ị na-atụ atụ gị na-akọwa akọwa kedu ka gị orikazi wepụta ofu ka anyị malite okwu gị nke izizi m kwuru ka m ma akọ akọ nke abụọ mgbe ọ bụrụ nkọwa na-ewepụta ofu ka anyị ma ajụjụ ka eji onwe anyị edebe okwu edebe ajụrụ m nke izizi bụ ajụjụ na ndị Igbo na-atụ isi na ihe mere na ele ka dibịa na-agwụ na dibịa ada agwa na-eri ozu so mụ ahụrụ onwe m aghọtasịghọ ya ezi ka ndị ọrụ ka inwe ike gbaziele ya nke ọma anụ ife okwu ọ sị na dibịa na-agwọ ife menele ma otu obo na-akụ Anambra ebe otu esi asụ ya ka wee onye ọbụla nwere ike ịghọta ya bụ na dibịa na-agwọ ife menọke na ọ da-agwa na elu ozu ihe dibịa na-agwọ ihe menọke ihe ọ pụtara bụ na dibịa na-agwọ
ife ya eme ka o medebe n'ụzọ ọ da agwa na-eri ozu dibịa ama ngwọnata na mmadụ ama ngwọnata ahụ ọ ya agwọnwụ nke ahụ ihe mere oke ihe dibịa ga-agwọ bụ ka mmadụ niile na-anwụ n'ofu mbọsị ka mmadụ ka ada anwụnaghị nne dibịa ama ngwọ na mmadụ ama ngwọnata na arọ ọma ngwọ ka mmiri dị ezu n'afọ 10 na-abịa ife ya agwọ bụ ka mmiri dị ezuzogbu na anyị dibịa na-agwọ ihe mere n'oke ọ da-agwọ a na-eri ozu ọ nwere ike eme ka anyị dadị na-eri ozu anyị ga na-erinata ozu kama ori ofugbo na arọ kama ori ofugbo n'ọnwa 6 dibịa ma nsị na mmadụ ama nwụnata na Anambra steeti n'afọ 10 na-abịa ụdị dibịa ụsọ bụrụ ọma ngwọ nwunye ihe dibịa ga-agwọ ka ndị Anambra steeti na-anwụcha n'ofu mbọsị onye bụ ihe mere oke na ogbe niile anị nwa obodo niile anị nwe ha onye ga-amụ nwa nwoke dibịa nwere ike ịgwọgharịa ha kama sị na ndị na-achọ nwa eriro nne dibịa ama ngwọnata na abatete niile na ihe ama ngara ha ọfụma onweghị onye ga-agwọ nwụ dị ha ihe ịnụ apụta bụ n'onwe ihe adọrọ mmadụ n'aka Chukwu n'aka na-agbanyere nke ume na ife ọsọkwa gị mmebe onwe ife Chineke eti ihe n'aka mmadụ o nwere onye ga-agwọ si na chi ama mfu efu dibịa ama nwunye ma na chi afọ na ama njinata dibịa ama ngwọ nwunye onwe ebe ike mmadụ na-ejedebe onwe ebe mmadụ ga-etukarị ọnụ emem isi nwoke welekwa nwayọọ ọkwanụ mmadụ ka ebo okwu n'ofu isi ka okwu na-anụ ahụ na ọbara ka ebo ị na-ekuku ume ofu mgbọ na-egbukwa mmadụ ọ da-achọkarị ofu onye anwụ ọghọ ndị mmụọ lotakwa ihe dibịa na-agwọ ihe mere oke na ọ da agwa anyị eri ozu nwe ebe ndị mmadụ ga-etukarị ọnụ isi onye ọbụla ka mmadụ onye ahụ na-ekuzikwa ume onye nke ahụ ti ọ na-ejizikwa eji na bịa efu onye nke ahụ ịtụ ọya mbọ ya afụzikwa ha ụfụ onye nke ahụ na-egozikwa ihe na-afịa ihe na ozugbo na biya onye nke ahụ mazikwa na o nwere ife na-ezu oke n'ụwa na onye ọbụla nke na-egoliri ihe na-afịa ife ọsọkwa bụ ụdị ọgaranya ọsọ gị bụlụ onwere n'oge gboo ahụ ụdị ọgaranya nwechitara ife niile nwee ego nwee nwa nwee wuru ofu mbọsị welu ndị obodo ọnụ si na nwere ihe na kọm onye fụ nka m bịa bịa yọọ ihe nya ma na ọ bụghọ m kedu ihe ma yọdụ unu ma enweghọ n'ụlọ nwa ọkụcha ya ọ teghị aka olu ofu mbọsị mmiri wee zogide chijie zogide ndị eri nwunye ya natazia ka o sie nri funwuo ọkụ enwuhọ funwuo ọkụ okwu enwuhọ ọ na mmiri amago nkọ nwee ekwu ọkụ ekweghị enwu Chinejimi nwunye wee jee na nke onye agbata obi si nsebigo ka ike na m abụbụ abụba nke a na-apịapụta n'akwụkwọ nwere eme ngụ sebigo ka inye ka wee menwuo ọkụ onye agbata obi wee nye abụba wee menwuo ọkụ erozere wee na-ekwu okwu n'obodo onye asị na nwere ihe mma ayọ nata mmadụ wee ya ayọ ya ọbụla enweghị isi ọbụla abụbụ nwa ogbenye na-enwego ka inwe hụ na ọgaranya niile a enwe ụlọ nwee ego nwee ụgbọala igwe wee abụbụ uche elu hụ na abụbụ ga-emecha kọ ya okofu mbọsị eziokwu ya na onye mkpada akpanwu onwe ebe ike mmadụ na-ejedebe onwe ebe mmadụ ga-omeluo ihe otukarị ọnụ isi ya lotakwa na dibịa na-agwọ ihe mere oke na ọ da-agwọ adịghị daalụ ezigbo mmadụ ndozigharị akịta inu ahụ sịrị na onye a na-akpa nkịtị ya eze ọ bụrụ ihe ọ na-akpa afa nke ahụ na-akpa afa abụghị ya onye a na-akpa nkịtị ya eze na-egide n'isi inu ndị Igbo ịkpa nkịta eze kacha n'ihe a na-eme nkịta na-afụ ya ụfụ a na-ebe nkịta ọdụ arụrụ mma n'ọkụ mma na-acha mmemme eme ya ọdụ adapụ nkịta ebe ọ dị agba nwa obere ọbara nsị ọ nachie ihe ga-ebele nkịta ọdụ bụ ka iwe rụrụ ya ama mara nke gị a na-ebe nkịta ọdụ nkịta ibere ọdụ okpuo ya nwa obere oge na tupu nwa na-esie o chefuru ya mana nke na-akacha afụ nkịta ọfụ ya ekpe ya eze were igwe anyajie ya eze nyajikwu ya eze ọzọ nyajikwu ya eze nkịta ọhụrụ anyị na ọbara onwe inu gara aga tụ oge gara aga sịrị na ọ bụ na nkịta agbọcha mmadụ niile ọfụ na be nwaanyị ajadu
akpa ya eze nkịta gbọcha mmadụ niile ọfụ na bịa n'anya akpa ya eze nkọ ya gbọgide gbụọ ma onye chọọ amịata n'abalị ka ụmụnna da amana ya na-aba nwaanyị dajedu nkịta bido na-agbụ ya ma kenye ya nkịta na-agbụ ọrụ nwoke ma agba na-achụ ịmị aga na be nwaanyị ajadu nkịta gbọọ ya eti nwaanyị ahụ njemụde nkịta kpaa ya eze na ọ na-emebiri m ihe ịkpa nkịta eze bụ nnukwute afụfụ a na-ata nkịta na-akpa eze nkịta na-ata alụ ọta mmadụ alụ keke ka ọta mmadụ alụ akụgbuo ya maọbụ ele ya maọbụ onwe obodo a na-akpa nkịta tagburu eze ha n'oge gboo onwe mmachi onye ọnya ịkpa nkịta chọrọ ịkpa afọ obodo ha nkịta ha adịghị nwe nkịta o nwere nkịta gara mme nkịta ọ bụrụ nkịta na-ata alụ akpa ya eze ịkpasa eze enyi a na-ezie izize eze onye atanwụzi ihe tasie ihe ahụ ike nkịta akpara eze aka atanwụzi alụ je ka ọ taghị alụ ọ na-etegha asọ mmiri n'ụkwụ ọ ga ha na-enwe ndị na-akpa nkịta eze aka ọrụ ha nnọọ otu esi onye je ebe onye na-akpa nkịta eze inye ego ọ bịa bịaghị bịa ebeza ekpe ya eze nke nwa bụ onye nwe nkịta ahụ enwe eji ya n'isi ị na-emetụ ya ka na-amụ nkịta ahụ na-efe ọdụ maka na gịnị a na-egwu egwu wee nwudesie ike kpaa ya eze isi onye ọbịa bịa nwudie ka kpa nkịta tupu ibido ịkpa nkịta ahụ eze ọta ga alụ inu abụọ na onye mkpa ji onye ama na-akpa na-ebu ụzọ onye a na-enyere aka na-eweta okwu egwu ọ bụrụ na naanị achọ ikwu okwu dị na nwa gị ada anụ ihe ụmụnna wee ka nzukọ na-ahịa kpọta nwa iri dekpara gị n'ọgbọ niile ka ọ bịa ka nke amara ụdị ndụ na-ebi ha ewee bịa echi na-ahụ na afọrọ ngwa ya ngawa ọrụ ugbo n'ọkpana m unu gwa m ihe ekwute nke ọ na-ekwu okwu n'isi nwa gị kwesịrị na ihe ekwuzikwa nọrọ anyị onye ọbụla agalịghị na ka naanị echere n'oji okwu onye amahụ na onye a na-akpa nkịtị eze na-ejide n'isi n'onye isi na-adịghị nwa ya mma wee kpọta n'ebe anyị agwụ ya ọya ma wee na-achọ onye enwude nwunye o jide mma n'aka hụ onye ala ha na-ama ya anyị na-achọ onye oyi osisi eze kpọọ nne ya eme ka nwa m bịa ka metụ ya aka n'isi bịa ka m kwọrọ gị n'azụ debe mma ahụ na na-ewe bịawa onye ala ji mma na kemgbe a na-achụgharị adebe mma na bịa n'ebe nne ya nọ onye a na-akpa nkịtị eze na-ejide n'isi ọ bụrụ bịawụ na nwa ahụ ekweghị akpọ ojikpara ha bịa magbụ ya ọya atazalụ ha tara ibe ejekpara ha nwa onye ga-ekwe bịa magbara nwanne gị ala na-apụ ọ tagbukwuo m onye bụ nke ọ na-anyị ya ha ihe dịghị mkpa nke ọ ga-etinye ihe na-esu ya ọ bụrụ ya ihe dị mkpa onye ọzọ bịa bụrụ gị ibu ala dị na be gị nke ọ ya ewepụta okwu egwu a na-achụkwuzi gị achụkwu